akpọkuola ndị nta akụkọ ka ha kaba arụ jiri nka nnyocha akụkọ dị iche iche Chineke nyere ha wee fụ na ndị niile nyere ọrụ ka ha na-ejere ọha na eze ozi na-alụpụta ọrụ ahụ a tụrụ anya n'aka ha maka ọdịmma onye ukwu na onye nta. Joseph Egbeọcha ga-akọlụ gị nke a n'isi. Na nkụzi o nyere na ya bụ mmemme otu ụbọchị bụ nke ndị otu Nigerian Union of Journalists NUJ ngalaba nke Anambra Steeti chịkọbara ka onye ji ọkwa Pioneer Governor nke Rotary International District 9142 bụ dọkịnta Emmanuel Dakpe nọrọ kọwaa na n'agbanyeghị ihicha aka mgbadere ọrụ ịmụ imi na ana iji nyochapụta ma buo akụkọ maka ọra mmadụ, a ka nwekwara ọtụtụ ọrụ dịrị ya bụ ngalaba ọrụ nta akụkọ iji hụ na a na-akwalite mmepe obodo ma bụrụ nke mere o ji kpọọ ndị ọrụ nta akụkọ ka ha gbaa mbọ hụ na ha na-ehi aka n'anya ma na-arụkọ ọrụ ọnụ iji benata ihicha aka mgba dịrị ha ọbụla dịka ha na-aga n'iru na-amata nke ekwe na-akụ n'ihe gbasatara iwu nakwa mmụta. Dọkịnta Udakpe kọwapụtakwara ihicha aka mgba ndị ọzọ dịrị ọrụ ime imi na ana maka inyochapụta ọrụ nta akụkọ bụ nke ọ kọwara na ọbụnadị na ọ dị na ya bụ ọrụ bụ nke a ga na-arụrị iji hụ na obodo na-enwe mmepe. Na mbụ n'okwu ya ka onye isi oche nke ya bụ mmemme ma bụrụkwa onye isi oche ngalaba ihe mmụta mass communication na Paul University dị n'Awka bụ dọkịnta Azubike Nkala nọrọ too ndị otu ọrụ nta akụkọ na Anambra Steeti maka ịchịkọba ya bụ mmemme ihe ọmụmụ ya nakwa ịrụ ọrụ maka ịkwalite ọchịchị onye kwuo uche ya. N'okwu ha dị iche iche ka onye ji ọkwa Anambra State Chairman nke otu Nigerian Union of Journalists bụ dọkịnta Emeka Odokwu nakwa onye isi oche otu chịkọbara ya bụ mmemme ihe ọmụmụ bụ Okpa Ewa kọwara na ọrụ nta akụkọ bụ nke gbadoro ụkwụ n'ịmụ imi na ana maka inyochapụta ihe ndị na-emegasịnị bụ nke na-enye aka iji hụ na ndị mmadụ na-amata ikike dịrị ha nakwa ihe ha kwesịrị ime iji hụ na mkpa dịrị ha bụ nke ewetara ụsịsa nye ha. Kpọrọ oku iji hụ na enyere ụlọ ọrụ mgbasa ozi nkwado dị mkpa iji hụ na ha tụnyere oke ha na mmepe obodo. Ya bụ ọgbakọ otu ụbọchị nke isiokwu ya gbadoro ụkwụ na ntụnye ọrụ nnyocha ndị ọrụ nta akụkọ na-enye maka ọchịchị nakwa ọganiru obodo bụ nke dọtara ndị dị iche iche gụnyere ndị otu Anambra State Executive Council nke onye ji ọkwa Chairman Board of Trustees nke Anambra State Security Trust Fund bụ Chief Chidi Anyaegbu, nke onye nọchitere anya ya bụ onye ji ọkwa Executive Secretary bụ Maazị Daniel Ofoneme, Anambra State Commissioner na-ahụ maka gburugburu bụ Injinia Felix Odimegwu nakwa ogbo ya n'ihe gbasatara ọrụ ego nakwa atụmatụ mmepe obodo bụ Oriakụ Chiamaka Nnakie bụ ndị were ọnọdụ ahụ kọwaa ka ha si arụ ọrụ maka ọdịmma obodo na Anambra Steeti. Site n'Awka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.